ezi aha Kakụ ekele m ụlọ ọrụ Dangote Petroleum Refinery and Petrochemicals Lagos na-emepụta mmanụ petrol na ụmụnne ya bụ ọkaibe n'Afrịka abịa n'ụdị nke ya n'isite n'otu okporo ngwaọrụ oyibo kpọrọ single train na-emepụta mmanụ petrol, diesel, kerosene, gas esimesi na mmanụ ụgbọelu. Ọ bụ ọkaibe ya n'ụwa niile. Ka ya bụ ụlọ ọrụ malitesịrị n'ọnwa ise afọ atọ gara aga 2023, akwụkwọ edemede ụlọ ọrụ otu n'ụlọ akwụkwọ dị iche iche na-edegara ya maka ohere ịbịa mmụta na nkiri anya ịhụ ihe naanị otu nwa Naịjirịa lụrụ ka nkụ. Otu n'ime akwụkwọ edemede ndị ahụ bụ nke Prọfesọ Nnenna Oti, onye isi mahadum nka na ụzụ foto gọọmenti etiti n'Owerri. Site na nabatara akwụkwọ edemede nke Prọfesọ Nnenna Oti, o duru 10 ụmụ akwụkwọ atọ ya jee maka mmụta na nkiri anya n'ụlọ ọrụ Dangote site ụbọchị 14 wee ruo n'ụbọchị 16 ọnwa isii afọ 2026. N'ọgwụgwụ njem nke nleta ya bụ akatamkpo ụlọ ọrụ, onye isi ụlọ ọrụ anyị ji okwu ya bụ Alhaji Aliko Dangote were 10 ụmụ akwụkwọ atọ ahụ n'ọrụ n'ụdị onye gụsịa yaba bido ọrụ ozugbo. N'okwu ya, o ji sị Prọfesọ Nnenna Oti na ụmụ akwụkwọ ya ijeọma. O kwuru na iwe n'ọrụ n'ụdị ahụ bụrụ n'iji wee sọpụrụ Prọfesọ Nnenna Oti ma kwanyere ya ugwu maka omume akwa akwụrụ ya gbochiri magomago biribiri na ochoro na nhọpụta maka ọchịchị Abia steeti n'afọ 3 gara aga. Ị hụla n'ezi afa Kakụ ma ọ bụrụ na ị ka ji gidigidi nke ịchụ ego n'ụzọ abụla ụzọ ọcha esibote kwuo ka ịra aka iji. Otugo nwanyị Prọfesọ Nnenna Oti ọwụ akwa akwụrụ. Abụ m Chukwuma Ogbonna. Nnukwu daalụ maka isonyere anyị n'ozi ugo nke a. Ọzọ dịbe echi ma mee ka amata ka isi hụ nke taa na okere like maọbụ comment, mekwe ka o rue ndị ọzọ aka.